Mmadu ruru puku abụọ n'ọnụọgụ abụrụgo ndị iju mmiri chụpụrụ na Nsugbe na kansụl Anambra East na Anambra steeti. Ha na-agabiga ọtụtụ ihe aka mgba dị iche iche dịka agụrụ. Ngozi Obileri gara ebe ahụ wetara anyị akụkọ. Nsugbe nke dị na okpuru ọchịchị ime obodo Anambra East bụ obodo dị na ugwu, mana otu n'ime ọnụkwụ obodo 10 dị na ya bụ obodo bụ Aba Village bụ nke dị nnọọ nso na mmiri ọmabala. Otu ana ebe ahụ siri ụdị kpatara ndị obodo Nsugbe na obodo ndị ọzọ gbara ha okirikiri dịka obodo Anam, Ụmụere, Igbarịam bụ ndị bịasịrị biri n'ebe ahụ dịka ndị ọrụ ugbo. N'afọ a dịka ha na-emebu n'afọ ndị gara aga, ha kọrọ ọrụ ka ha si akọbu na mbụ, mana ide mmiri bịaziri bụrụ ha ihe ịcha aka mgba ebe o mebisiri ụlọ ha, mebie akụnụba ha ma mebikwa ihe ha kọrọ n'ala. N'ihi ya bụ ide mmiri, ha niile gara n'iru gbagozie n'ebe nwere ugwu na ya bụ obodo Aba nke dị na Nsugbe, wee were ihe nkechi nke bekee kpọrọ waterproof ya na ahịhịa kpọrọ nkụ wee rụta obere ụlọ gasị ha na-arahụ ugbu a. Oge ndị ABS ruru na ya bụ ebe, ihe ha hụrụ bụ ihe mgbagoju anya dịka ndị niile bi na ya bụ obere ụlọ ha rụgasịrị, gụnyere ndị okenye ma ndị ntorobịa, ndị nne na ndị nna na ụmụntakịrị ndị ọnụọgụ ha karịrị 2,000 bụ nnọọ ndị fesasịrị na ebe ha nọkọrọ na ya bụ obodo, ebe gụnyere Adachoma, Orient 1, Orient 2, Orient 3, Ituku, Akwụlụ n'Ugwu, Ogbuakpụ, Emio na Ọnụ Igbo nọrọsịa ka ndị ga-emere ebere. Ụfọdụ n'ime ha ndị gwara ndị ntaakụkọ ABS okwu, ndị gụnyere Maazị Nnamdi Okoye, Onyeaka Ọkụọ na Oriakụ Udegbuna Udekwe, tinyere Sunday Chinwụba, kọwara na ihe kasị ewute ha na ya bụ ọnọdụ bụ na ha na ụmụ anụmanụ bi n'ọhịa bụzi ndị agbata obi, ma kọwakwa na ọ ga-abụ ihe nri ahụ dịrị ha ịlaghachi na ebe ha na-arụ ọrụ, maka na mkpụrụ akụkụ ha ji arụ ọrụ bụ nke mmiri bufusiri, ma kpọkuo ọhaneze ka enyere ha aka. O nwezie nwe na igwe m niile nọ sọ nke a ụlọ ahụ mmiri nwere ndị bụ nya bụzi ihe njere mgbara nni nkụkpa ahụ mmiri ọzọ nke anyị gbagotere n'ebe a na-abụ na ụlọ ka anyị bisi na mmiri zoro yesterday ọ mara anyị, so o bụ ikuku bịa bulie dọkpụsịala ahụ mmiri a bisi n'ebe bulie ma anyị iji nwe bụla anyị bụla ya egbu ebe a nọta na ụda ndị Nsugbe oli na-ebi ya ibe anyị gwụla agwụ kpam iji bukpuli akpam bụ iwe oli anyị nke n'aka ụsụlasị mmekwudoro ogbudigolo owu. Ọ jọrọ njọ chọpụ ahụ o nwere ebe ndị jere nne nke nọ nne ya nọ igwe m na mmiri erugole bukwoli obele gbaidebe iji. Ndị ọzọ gụnyere Oriakụ Chioma Nnalue na Maazị Ikechukwu Anagọ kwararịrị na agụụ bụzi ihe na-anyụ ha anya ugbu a, n'ihi na ihe akụkụ niile ha kụrụ n'ala nke gụnyere ji na akpụ nọzi n'ime mmiri ugbu a, ma kọwakwa na ha agaghịkwa enwe ebe ha ga-alaghachi ha ga-ebi maka na ya bụ ide mmiri buru ụlọ ha niile. Nke kasị njọ bụ na nya bụ na ibe ebi n'oru ebugokwuli ekwu na anyị ebudorozie ma anyị nata mebisiere anyị niile tibisi ụmụ anyị ji anyị niile ebusisi akpụ anyị niile ebusisi. Ụfọdụ ndị obodo Nsugbe ndị kwuru okwu maka ya bụ ọnọdụ, ndị gụnyere Maazị Caleb Nwoye na Injinia Chidi Obiudu, kọwara na ha nwere nnọọ ihe mwute dị egwu oge ha hụrụ mkpamkpa ya bụ ide mmiri kpara n'obodo ha, ma kwazigharịrị ụdị ihe nhịahụ ndị ahụ mmiri chụpụrụ na be ha na-agabiga. Site na Nsugbe, abụ m Ngozi Obileri.